ụmụ Igbo ndị ba ekerekwe m ụnụ a sị na gbara fere ka ọ bụla ala maka na ọ bụ na agbara ụzọ nwere mgbọdụ echi ana m ekele ụmụ Igbo niile dịka unu si wepụta na nkwado nke ịchụba EndSARS na-esi na enwezi ife dịka ndị SARS n'obodo a na ndị Igbo anyị ọ na-efe n'oge anyị ife anyị wee na-ayọ Chikekere ụwa ife dịka SARS adịghịkwa n'ọzọ maka na ọ bụ na agbara ụzọ nwere mgbọdụ echi ịma na ọ bụ na ọ bụ ikpe ọmụma ya bụla ajọ kwutu ụlọ ebu ka ọ bụ sonye okwu na keja ka nkwuwa okwu ekwe ha karịkwa na ga-agwa ya ebe a nọrọtụ ya aka ije na onye nwe onwe mere ndị a na-eche eze na ndị ọzọ ọ bụ itinye isusu ka ọ bụ na mbikọ na-ebute ajọ mkpagbu na mmadụ ga-anabe ndị mmanụ siri bịa ọsọ na mkpụrụ ọbụrụ 15 ụmụ ibe na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwaanyị ebiri dị isi ibe ya ebi na nwa mụrụ na obi ego eji n'ụka na narụ mmadụ ife n'ike na ndị egbu ọma na onye nkwukwa ebu ibu oke tụrụ ọnụ na-eri n'otu ka ọ ga-ararụ maka na ofe onye nsụsa bido ozi nwanne ka ịma na mwepụ ndụgbu agụ o ji bụrụ na ndị mbụ bịarụ n'obodo nwere ndị ha gbarụ ha sụchara ebe agụ na-akpa ụfọdụ sụchara ebe na-ele ọkụ ọzọ ebiche n'oge a na ibe obodo baba mkpa chọba ndị a ga-achụpụ eji ọba aghara so na akwụkwọ eji n'aka anụkwu dị isi oge akwụ n'ihe nwata na-eru uru ebike eru a na-ahịa ozi oge ejeru nne ebe igi ọ bụ ọnụ na-adọta agha onye meriri nwa ọkwa onye ebu n'igwe asụwa ha kasị otu n'ụmụ taasị akwụkwọ ngwa ajụrụ ife ndị Igbo ji nye ha na obodo sa ha na-ere ụzọ ndị megheri ya mana anyị ji na ọkọ ọkọrọkọba anya ana obi nwaanyị egbukwa ebe ọnụ jere di ị bịara abịa na ibe gị bịara abịa mamụla mụ na ibe ya ọdalụ n'enu oge gbara ogige n'aka dị ya nnukwu mkpụrụ ahịa azụ na-atụ obere n'ogbu mmiri kedu ebe ọ chọrọ ka ọ gbaje na-esi na nkwụda ọkụ kedu etu ya ọnụ ajụ nwa ọkụkọ bidoru n'oge esebe onye na-asị nwoke kwa na-eri ihe akọwa ebe nna ha siri bịa gị atụikwa n'okwute n'osimiri na mkpụrụ mmiri aghaghị ise okwuta n'anya ọnụ na-akụkụ afịa arụ agọbụ ise na-ekechi ise n'ọrụ ezizi anya chi na mmadụ na-ebeta akwa ya ebuzi ozu ga n'ama nna ya ede nna arọ zọpụta Chineke n'ọnọdụ nọ na ya aga m asọpụrụ gị nna m ezọpụta m ewo omega bụ ezigbo dadi Jehova na-azọpụta m n'aka sasa ana m ayọ ka m kwụrụ ebe a dadi Jehova na-azọpụta m Chineke n'ọnọdụ anyị nọ na ya aga m esekpuru gị nna m ịzọpụta m ewo omega bụ na ndị enwere obi anapụfe egbe anapụfe enwere obi mmadụ aka awa sibeta akụwa sibeta